Ehihie ọma nụ ụmụ ọdịnala Igbo, ekene m nwoke, ekene m nwanyị. Tata bụ Orie, wee na-asị ka chi Orie tata retara anyị ndụ, retara anyị udo, retara anyị agamnihu, retara anyị ihe akụ akụ na ihe enwe enwe, ogologo ndụ na-arụ isi ike. A sị m anyị gbuo n'iru ka anyị bute ihe ọma, anyị gbuo n'azụ anyị bute ọma, n'aka nri anyị ọma, n'aka ekpe anyị ihe ọma. A sị m na kakaka anyị ama anyị, ma jijiji anyị amara anyị. A sị m na anyị apụtadịrị ife anyị edi ude. Anyị adị ka echi, maka na echi adị agwụ agwụ. Otu m si kwuo ya ka ọ ya dị tata wụ Orie na Afọ na Nkwọ na Eke na Afịa na-anọ n'ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agbasi afọ ike na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka imere eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Onye ọbụla na-eme ọdịnala isi na-acha ya wụ. Wee jiri ohere a wee na-akpọku ụmụ Igbo, ndị nọ n'ụlọ na ndị nọ na mba dị iche iche, wee na-asị ka anyị na-achịtaba azụ ọdịnala Igbo. Ọdịnala bụ usoro ndị nna nna anyị ha ji wee kpere Chukwu Okike Abịama, usoro ndị mbụ na ndị egede si wee fee Chukwu na mmụọ na n'eziokwu, site n'ịkwụ aka ọtọ, site n'ọfọ na n'ogo. Etufu nnukwu oge ka mgbapụ ya ọsọ gaa na isiokwu njimaka ya wee bịa. Isiokwu njibịa bụ mpaghara aja dị iche iche enwelu. Mpaghara aja dị iche iche enwelu. Mpaghara aja dị iche iche enwelu. Enwelu mpaghara aja dị iche iche enwelu. Enwelu mpaghara aja. Ọ ya bụ ifu onye na-achụ aja, inwe ike mara ụdị aja onye a na-achụ, mara ebe ị ga-etinye ọnụ gị na ebe ị ga-afachi ọnụ gị. Maka o nwere aja mmadụ ya achụ, ị na-agafe ifo dị aja, ikwu okwu, ikolo ụchụ, inwe problem, ịghara ama na as a result of ihe na-agbasoro gị, ije mara ọnụ gị mabunye ikolo ụchụ, ikolo ofu na-ana. Enwere aja dị iche iche, ụdị aja dị iche iche, nwekwa mpaghara aja dị iche iche. Ụdị aja dị iche iche enwere bụ enwere aja ihu ọma, enwere aja mgbaghara mmehie, enwere aja nsure ọkụ, enwere aja ọtụtụ na-agbụ, ọtụtụ aja dị iche iche enwere. Ị na-anya, enwere aja a na-achụ n'anyanwụ. O nwere aja ọ ga-abụ ịchọ ịchụ, ịpụta anyanwụ chụọ ya, ị ga na-afụ anyanwụ bifo ị chụọ dị aja ọga. O nwere aja na-achụ n'ogologo ụzọ. In my next video, enwere m ike ipik ndị ihe gbasara ndị ụzọ anụwa, break it down for a better understanding. Enwere aja ogologo ụzọ. Enwere aja ụta nsi akọwa ya ka m ga na-esi ewu ya one by one, na-etreat ya as topic as time goes on, because ihe gbasara aja, a lot of ndị kpọrọ onwe ha ndị ụka abụ hafụ onye na-agba aja, ị na-asụkpunye ọnụ n'ihe na-agbasara gị. Mgbe ị nọ n'ụka na-eti Holy Ghost fire na-akụ aka, o nwerokwa onye bịa stọpụọ gị na nke ị na-eme. Ifu aja mmadụ gbara, since o nwere ihe gbasara gị, you go. Nke ahụ gbasara gị ya fụrọkwa ya o. Ebe edosere nke ahụ gbasara gị ya fụrụ ya. Ọ ihe ndị mmadụ na-amarọ. Ọ bụrụ na aja eji agba onwe isi, were onwe gị tinye na ya,
Nke a gbasara gị ka m gwa gị, mgbe ụfọdụ ọ na-abịa emechaa ya adọnye ya na mmiri, mmiri eburu ya gaba. Nke a gbasara gị nwere ka ọ na ọsọ nri ya hidden na ụlọ one native doctor ihe amara. Ka m gwakwa gị eziokwu, ọ bụrụ aja ọbụla ịfụrụ mmadụ chụrụ ije na-amanye ọnụ gị, onweghị gbasara gị gaba. E nwere aja a na-achụ n'ụzọ gbara ịnọ, o nwere aja a na-achụ n'ụzọ gbara ịtọ, o nwere aja a na-achụ n'ogologo ụzọ, o nwere aja a na-eje na mmiri na-adọnye, o nwere aja a na-achụ n'oku mmụọ n'ihu arụsị, o nwere aja a na-eje n'ukwu osisi na-edobe, o nwere aja a na-eje n'ọzụ na-edobe. E nwere ụdị ka aja dị iche iche and intentions eji achụ aja. Sacrifice. Sacrifice. Ndị ogboni na-eme sacrifice. Ndị ụka na-eme sacrifice. Ndị ọdịnala na-eme sacrifice. But intention and the items iji achụ ya is what matters. Intention na item iji achụ ya is what matters. That is the only difference. O nwere ike ifu onye arụ dị n'ụzọ ya, eje kpụsịa ya arụ. Anụ eji wee kpụọ ya arụ, eje na mba ọzọ jee tụfuo ya. Gị nwa bụ orianụ, ijide ọkụkọ ma ijide ebini ma ijide ewu ma ijide atụrụ, iwe ịdalụ wee rie. O nwere nwoke mma kịta afọ ya koro eko as a result of that. Ihe ọbụla eji wee chụọ aja nwere mmụọ nwe ya. O nwere forces bara na that thing. You don't just pick and eat. You don't just talk anyhow at those things. Ọ gbasara gị gaba. Face your front. Mind your business. E nwere aja ndị ọgbọnuki a na-ebupụkarị ya n'ogologo ezi ma ọ na 4 junction. E nwere aja ndị amụsụ, ekecha ha chụọrọ ha aja bupụ ha. E nwere aja ndị akara oghere, aja na-achụ achụ ọkara. Nke ifuru ịmaro declaration onye chụrụ aja ahụ mere wee dosia. You don't need to interfere. Kabala onwe gị, fe na amaro gị. Doesn't concern you. Ọ dị mkpa na mmadụ ga na-achụ aja n'ụzọ ziri ezi, maka ịgakwuru ndị ogboni ma ndị na-eme oke ite. Aja ka ha na-achụkwa, mana mmụọ ọbụla rigide wee rie isi mmadụ bụ ajọ mmụọ ka ọ bụ. Mmụọ ọbụla achụgidere aja wee welu paatị mmadụ ma welu isi mmadụ wee chụọrọ ya aja bụ ajọ mmụọ. Ebe ha dọrọ mma ka mmadụ tinye okwu ya. Tata ịmatago mpaghara na ụdị ka aja enwelu a na-achụ achụ. O nwere aja a na-eje na mmiri n'oke osimiri agbapụ. O nwere ka a na-eje na mmiri na-ekpo ekpo adọnye. Ọ dipendiri the mission. O nwere nke a na-anọ n'anyanwụ emechaa ya abụọ nụọ ya ọ pụọ. Ọ dipendiri the mission, the intention. Na next video anyị mma kụwa mainly ihe gbasara aja na-adọ n'ụzọ, aja na-adọ n'ala. O nwekwara aja na-agba n'afịa. Ịmarụ. O nwere aja na-agba na burial ground. Ịmarụ. It depends on intention. Intention and materials eji wee nye mmụọ na-eje ọrụ ahụ.
Kita, this is a kind of a hint to what you are going to go into. Gbasara ihe dị n'aja ka ị esi wee chụọrọ onwe gị ọtụtụ aja ọ ga-alụ gị after ka ịlụsigoro ọlụ dị n'ụzọ gị. O nwere mbọsị nkụzi na-asị that you don't just come out isi na ime n'alụ chi gị ime n'alụ ndị ichie gị ịda afụ ife ya ka ị mesịrị ya ị not to go on your own weta ọjị ọfa aha. By the time anyị akụzi ihe a m kwuru na anyị eje n'ime ya, you will understand that ọ dị mkpa after ka dibịa lụsịrị gị ọrụ ịnọkọta on your own iburu aja jee chụọ. A na-achụ aja mana afịa ka afịa na-azụrụ gị n'ihe ị na-eme. Ọ bụrụ ọgwụ you understand, ọ bụrụ ọgwụ hence ide eji mmadụ achụ aja, ijiri anụ ahụ mmadụ achụ aja. Hence nọ ihe Chukwu kere, Chukwu si mmadụ wee jiri wee bie ndụ ọfụma ka iji achụ aja. And aja ihu ọma, aja na-ewetara gị ngọzi. Ọ bụrụ na ị na-eje egbu nwoke ka ị gafere ma egbu nwaanyị ka ị gafere na ọka mmụọ chụtara gị ihe ị ga-eri, ọ ihe dị mma. Aka m bụkwa onye nke gị Nwada Agbara Ọma Ụzọ Mmiri. Sịkwa na abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agbasiwa afọ ike na-alụ ọrụ mmụọ dị iche iche na-enyelu m Igbo aka ime eziokwu gbasara ọdịnala. Ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere ịjụ m gbasara ihe a nkụzi taa ma onye ndị nna akụzi na mbụ maọbụ ihe ọ bụla gbasara ọdịnala Igbo maọbụ na ị chọrọ ka a gbaalụ gị afa ma ọ lụọ ọlụ gị ọrụ mmụọ, biko dere m meseji na my WhatsApp number na 07037311663. Ngwa ka emesịanụ.